Gịnị ka ndị Igbo na-akpọ cave? Igbo na-akpọ cave ọgba. Igbo kpọrọ cave ọgba. Anyị nwekwara sand nke Igbo kpọrọ aja. Sand bụ aja. Anyị nwee desert. Igbo kpọrọ desert ọzara. Anyị si na desert bụ gịnị? Ọzara. Anyị nwee rock. Rock bụ nkume. Ịkpọ ya nkume, kpọọ ya nnukwu nkume. Anyị bịa nwee valley. Kedu ihe ndị Igbo kpọrọ valley? Valley bụ ndagwurugwu. Asị m gịnị? Valley bụ ndagwurugwu. Anyị nwee mountain. Mountain bụ gịnị? Enu ugwu, ma ịkpọọ ya ugwu. Ịkpọ ihe enu ugwu, ịkpọọ ya ugwu. Asị m gịnị? Ugwu. Anyị nwee river. Gịnị ka ndị Igbo kpọrọ river? Osimiri. Ụfọdụ kpọrọ ya osimiri. Ọ dị ka ndị si asụ. Igbo na-asụ n'onu. Earth. Kedu ihe Igbo kpọrọ earth? Ụwa. Igbo kpọrọ earth ụwa. Anyị nwekwara sun, anwụ. Anyị nwere sun, anwụ. Anyị nwere kpakpando, stars of heaven, ka ndị Igbo kpọrọ kpakpando. Ọzọ dị ka ibu na anyị nwere wave. Anyị nwere wave. Igbo kpọrọ wave ebili mmiri. Asị m gịnị? Igbo kpọrọ wave ebili mmiri. Anyị nwere lightning. Lightning Igbo kpọrọ lightning amụma mmiri. Asị m gịnị? Lightning bụ amụma mmiri. Anyị nwee moon. Igbo kpọrọ